don't have to put down another person's own kiwe legal. Dandibo. No. Enwere ihe dịka eze nwanyị ka Ekwensu wee metụta ọdịnala Igbo. Ndị wonu ndị ọma eji eme ọnụ na mbụ ka anyị hapụ kene eze nwanyị a ka anyị kpọọ ya dibia nwanyị. Ife njisi ka anyị hapụ kene eze nwanyị a bụ na aha agba aka nkịtị achụ ife na-ata alụ. Abịa na ana Igbo mana m ga-ebidogodi ya na ana ụlọ bụ Nnewi anya maka na ndị be anyị si na ọ na-abụ a na-adị n'ụlọ malụ mma wee pụwa ezi. Enwere ife a na-akpọ dibia nwanyị, enwekwaziri ife a na-akpọ nwanyị owu mmiri, enwere ife a na-akpọ nwanyị ọgbanje. Abịa na mpaghara akụkụ anyị bụ Nnewi, ife anyị makalili bụ dibia nwanyị, nwanyị ọgbanje na nwanyị owu mmiri. Eze nwanyị m ga-asị kene gị nọ ife bịala abịa ọkachasị n'akụkụ anyị abụ Nnewi. Ọ ife bịala abịa maka Chinefo ka ife ọfụ na-eme gị n'ife ọfụ na-abata. Ọzọ dịka nwanne ya bụ na ndị ejije na-emela anyị ife nkiri onyonyo. Achọrọ m ịkpọ ngalaba ọbụla afa mana onye ọbụla mara ife bụ ejije. Ndị ejije so wee nye aka wee kwalite ya bụ afa a na-akpọ eze nwanyị o wee nalụzie ụmụazị ọgbara ọfụ ọnụ maka na echetara m n'oge gboo enwelu Ifeọma ọgbanje ha na anụ abụ Nnewi, enwelu nwanyị mgbọ ha. Ife ha zagasị bụ dibia nwanyị, nwanyị owu mmiri, nwanyị ọgbanje. Otu afa ha si wee dị n'iche ka ngalaba ọrụ ha si wee mee gịnị wee dị n'iche ka nkwụsị ebe a ka m ghara ịkpala oge ndị ọzọ ndị ewo. Okay, we'll come back to you. Let's go to Adandibo. Yes, ndị nwanyị biko nụ ife njisi ka nyelu nwanne anyị nwanyị nwoke aka evangelist ọkwe ịma na anyị nọ ọnọdụ ụmụnne ka ọ ghara ịdị ka ya sị na enwere onye ụgbọ na-achị ịghalụ. Enwe ife nwanne anyị nwoke kwuru na Ekwensu echetezi m ka o si kwuo okwu ahụ na mbụ tupu m bido kwuwa okwu. O nwelu ayịyọ m chọrọ ịyọ ụmụnne anyị bụ ndị na-eje ụka maka na anyị ncha bụ ụmụnne nọ na ụka na omenala bịazi chọọ itinye ọgba aghara. Biko ọ bụrụ na ọ ga-ekwu ụmụnne anyị bụ ndị ụka ọkachasị ndị na-agbasa ozi ọma site n'ụka ka anyị benata aka ka anyị malụ ka anyị si put out knowledge outside there maka na echem na ọnya na-ebute ọgba aghara. O nwere ife na-esere ụka na omenala n'ọka maka ndị na-akọwa ya si eme gịnị si akọwa and ka ịma na our congregation na-enedela anya they see us as a different species of human being that anything I put out there they grab it and assimilate it. So ka anyị malụ ka anyị si ozi ọma a na-ekwu okwu ebu ịbata mụnwache na afịọma dị mma na-ele onwe. You don't have to put down another person's own ka iwee legal anyway ka nnachigataba azụ. O nwere ife ikwu gbasara Ekwensu ifuru ife ahụ kwuru na ndị okenye anyị kwesịrị ịkụziri ụmụaka erụrụ ọrụ ha ọfụma maka ife gịnị fatinyecha isi n'ụka. Kedu ife bụ Ekwensu? Ekwensu abụrụkwanụ dibia, Ekwensu abụrụ omenala, Ekwensu abụrụ onye kpara nzu n'anya, Ekwensu abụrụ onye jeru n'okwu mmụọ. No, maka na etu okwu mmụọ dị ka nwere nke dị na anaba anyị wee maatụ, etu ogwugwu dị ka ogwugwu ndị ọcha dị nke akpọ Virgin Mary. Ka ya fụzi ịdị akọtọ nke onye ọzọ ka anyị wee rigodo. Kedu ife bụ Ekwensu? Ekwensu bụ mmụọ ndị Igbo ji eje ọgụ n'oge gboo. Ekwensu abụrụ ajọ mmụọ, ọ bụrụ ajọ mmụọ mana ndị ụkọchukwu anyị ndị pastors prophet ha bịazie fa na-akụzi ozi ọma ahụ na-agwa ndị mmadụ na Ekwensu bụ dibia. Ọnya na-eso okwuta Ekwensu abụrụ dibia. Ife bụ Ekwensu bụ mmụọ ndị Igbo ji mee gịnị ji wee jee ọgụ n'oge gara aga. Nya bụ Ekwensu ka ndị mmadụ mara ya n'ụbọchị taa. Abịa n'ife isi na ndị omenala na-ekpere alụsị. Ife onye balụ nkịtị ya ka ọ na-aza. Kedu ife bụ alụsị? Enwe ndị na-akpụ ya alụkwụsị, enwe ndị na-akpụ ya alụsị. Most of Igbo words anyị na-eyuzu taa bụ abbreviation. Example, abịa sị gị Chiedu, kedu ife bụ Chiedu? Chinedu. So alụsị akaba gị n'ahụ ka ị kpagodo ana ọ bụrụ n'ọnụ Igbo asị megodo research mana ife bụ alụsị nke isi na ndị nna anyị na ha na-eme ya in a wrong way before ewetela anyị ụka asị ndị be anyị amalụgo ife bụ chi tupu ụka abịa.
kedu ife nji wee kwuo etu a enwere chi edu ọ bụrụ ndị bịa kụziri anyị ife bụ chi anyị nwere chi anyị now ka nye gị example Baịbụl anyị na-agụ ibutekwuli Baịbụl esoro ngụgụọ Baịbụl anyị na-agụ mmelu ka anyị mata na-enyego mba niile dị iche iche chi nke ha na-efe dịka be ha si wee dị mana ndị ụka bịa anyị bịara fụzia na nke anyị bụ ekwensu ọdịnala Igbo bụ ka chi si wee nye anyị ka anyị na-ekpelu chi dịka be anyị si wee dị etu aka ọ dị na ije na mba Afrịka ndị ọzọ etu aka ọ si dịkwa na nke ndị ọcha ya sị na ndị ọcha amara ife bụ omenala ọ bụrụkwudo ndị ọcha niile bilivu n'ụka because ebe I'm a traveler, I'm a researcher. Ọ bụrụ ndị ọcha niile ma ị na-achịkọwaziri m ka ezi ndị ọcha nke wetala anyị ụka ebe ọ bụkwa na na-enwekwa most of them na-amara ife bụ ụka anwa adịmasị na nke onye na-eme adịrọ mma ụka dị mma omenala dị mma mana ka anyị na-etrim down ka anyị si pass knowledge information outside there because na ụmụ onye na-afụ gị as Ada ndị Igbo na taba biko nwe ajụ mmajụ